Ọbụrụ na agbata wori inwe customer. Mma gwụrụ ọgwụ Igbo na-afụ ụfụ. Ekehit kwuru sị na ọ bụrụ na ị na-agba ashawo na ọ ga-agwọrọ gị ọgwụ ukwu a na-ekpo gị ọkụ. Gegharịkwa again ka ọ rịrị ka ọmụ afọ ọjọọ ya bụ okwu before nkwu ihe mmegwu. Ọbụrụ na agbata wori inwe customer. Mma gwụrụ ọgwụ Igbo na-afụ ụfụ. Ekehit, I believe na ị mụrụ nwa, probably ị mụrụ nwaanyị ọ mụọ nwoke. Ị nwere ike ịkọnjọin ọgwụ gwọrọ nwunye gị ma ọ gwọrọ nwa gị ọ gwọrọ your family member ọ gwọrọ ikwu gị ọ gwọrọ ibe gị ka ha wee jebe gịnị gbaa ashawo. Ebe ị sị na ị na-agwọrọ ndị mmadụ ọgwụ eji agba ashawo ka ike na-enwe ọkụ, probably ị ga na-agwọkwara ndị ohi ọgwụ, na-agwọrọ ndị mmaburu ọgwụ, na-agwọrọ ndị arụrụ ala na ndị kidnapping ọgwụ. This is clear evidence. You guys should help me and tag Nigeria Police Force, tag Governor Soludo, tag Force Headquarter, Force CID. Because na a na-eme ife a na-agba nkịtị onwe mgbe ọ ga-abụ ruo ịma na ife a eme egbochigbu ya bụ mmiri a kịta ọka dị n'ọkpanta. Onwe mgbe ọ ga-abụ ruo mmiri a ara ahụ mgbochi. This is clear evidence, chapter 1 verse 18, that na Ekehit na-agwọrọ ndị ashawo ọgwụ na-aga Ghana, ma ndị na-agba ashawo na Libya, ma ndị na-agba ashawo n'ebe ndị n'ụwa sọtụrụ, ma ndị na-agba ashawo na Dubai. Everywhere ọ na-eme gịnị advert na ọ bụ na ị na-agba ashawo gị bịa ka ọ gwọrọ gị ọgwụ ka ike na-eme gịnị na-enwu gị ọkụ. That is to say na ọ na-agwọkwuru ndị ohi ọgwụ, na-agwọrọ ndị kidnapping ọgwụ. Ọgwụ na-afụgo the evidence of ndị na-agwọrọ ndị ohi ọgwụ na Anambra State. Mme video kịta, some people bu religion n'isi, some people bu omenala n'isi, a na-akpọ m iyi, na-akpọ m names. Mana ife akịta people ama afụ nke a. No, people ama afụ ife a na-achọ bụ ka amara nke m na-ekwu ọsị na m kwuru. This is the evidence. Ekehit nwere ike imere ndị Okija ebere, stop spoiling the name of the good people of Okija. PG Okija, tag m PG Okija. Sị na ya bịa watch ya video na enyi ihe Ekehit nwụrụ nwoke kwuru na ọ na-agwọrọ ndị ashawo ọgwụ boldly because na ị na-achụ ego nke ụwa. Ekehit o dogoro ihu na ọka ya na ihe bụ pure fake. Onye ọma na-eje na nke Ekehit bụ a useless entity. Onye ọma na-eje na nke Ekehit agwọ ọgwụ bụ a fool at 40. Even ekwesịrị enwute ndị na-eje na nke Ekehit ewere 2 by 2 pịagide ha pịagbuo ha. A ga-ebu ụzọ kụgbuo mee arrest ndị na-eje na nke Ekehit before ejebe na nke Ekehit. Ekehit supposed ban na social media face. Ekehit kwesịrị ka a ban final from surfacing himself in anywhere in social media. Ị chọrọ ịgwọ ọgwụ secretly, onye afụrụ be gị ama na gịnị na afụrụ ebe gị. Coming online to disturb the face of the internet is a no. Ọkwụ na afọ Ekehit. No, people am afụ video kịta, people will not share this video ka o ruo ndị Force Headquarter Abuja aka. People will not share this video now ka o ruo ndị intelligence officers aka and ndị zone 13 n'Ugbo. People will not share it. No, onwe ka isi wee kwuo opinion ka i wee dozie obodo atag ba gị afọ ọjọọ. Na-enu ife Ekehit kwuru. Ọ bụrụ na agbata wori inwe customer. Mma gwụrụ ọgwụ Igbo na-afụ ụfụ. Kwe na anụ ya. No, ọkwa ị na-anụ ya na ọ bụ na ị chọrọ ịgba ashawo gị bịa ka gwọrọ gị ọgwụ ka ike na-enwu gị ọkụ. Ekwesịrị inwude Ekehit pịagide 2 by 2 pịagbuo ka arịrị. Agwara m ndị Ekehit enweghị ọgwụ. Ihe ọ na-agbagharị ihe akịta bụ ọ nọ na dibịa nke agụrụ G-Guard, dibịa nke arụrụ hotel, dibịa nke akara aka niile na-abụ dị ofu. O nwere ndị amụrụ mmụọ ha wetu mgbọrọgwụ, nwee ndị amụrụ mmụọ ha na ihe abụọ omenala nna ha na-eme mgbe nya from birth. O nwere ndị amụrụ mmụọ ha na ha gara akụzi nkụzi omenala nke bụ original nkụzi omenala. Ekehit, how many times have you come out on social media and teach people the true meaning of Omenala Igbo? Etu agada mmiri ewiro si apụta, ọkụzie nke dị mma, people ewere, ọkụzikwana nke na-adịrọ mma, people eme gịnị correct ya, etu a ya na mata ya ase eme gịnị sa correct onwe ha. How many times have you come out and debate for Omenala Igbo? You will not come out and do that. No, onye na-achọ bụ ọcha acha buteni, ọcha ha acha buteni. Ekehit,
eke heat. People that are following you, I pity them. Eke heat, I pity them. Eke heat, demean and ready to do anything to make money. Ready to conjoin any kind of aja mob, fake mob, just to get it, go moto. Ruo lelu etu agada ya na onye eze Jesus zuwe di Anambra State na achi ko enya egwotoko nke onye eze Jesus nke eke hit nke akụ na ratu go onye uhi azụ etu ha ncha niile etu ka ha so ga do onwe ha mana gene mene take passe very soon. Sanitization is coming in Anambra State and that will come with that remedy. Thank you. I am Okwu Anyono Chepak.